Deputy Governor Anambra State Dr. Nyakachukwu Ibezim ekwego nkwa na Ọkammụta Chukwumasoludo na ọchịchị ya ga-emepepe okporo ụzọ dị iche iche na steeti anụnwa ma rụchapụ ọrụ mmepe dị iche iche ndị ha jikasị n'aka. Deputy Governor anyị kwere ya bụ nkwa n'ozi ekeresimesi o ziri na St. Lawrence Anglican Church Mbakwuna Council Local South na Anambra State. Emmanuel Okonkwo wetara anyị akụkọ. Otu aka na-achị steeti a bụ Dọkịta Ibezim onye kwupụtara na ọchịchị Ọkammụta Chukwumasoludo nwere nnọọ ezi mkpebi ịlụ ọrụ nye steeti a n'uju kwue na ihe niile ndị Anambra na-atụ anya n'aka ọchịchị ha ga-abụ ihe ga-apụta ihe n'oge na-adịghị anya. O kwupụtara na ihe niile ọchịchị Ọkammụta Soludo nwegoro ike ime na steeti a kamgbe a malitere ọchịchị bụ nnọọ nke ọ bụ naanị amara Chineke bụrụ ihe mee ka ọ pụta ihe ma gosipụta olileanya onwe na Chineke agaghị agharịpụ ha. N'okwuchukwu ya na mbụ onye ji ọkwa vika nke St. Lawrence Anglican Church bụkwazi Archdeacon nke mba ukwu Archdeaconry bụ Venerable Chukwudi Ezeobi onye okwuchukwu ya gbadoro ụkwụ nọọ amara Chineke bụ isi sekpụ ntị n'ihe mmemme Ekeresimesi a na-emerube chetara ndị otu Kraịst na ihe niile ha nwere n'ụwa ma ndụ nakwazi mgbapụta ha nwere bụ nnọọ nke si n'aka Chineke site na amara ya ma gbaa ha ume ka abụ ndị ga-eji ndụ ha wee fee Chineke nna. Venerable Ezeobi dọrọ ndị otu Kraịst aka na ntị ọkachasị ndị ka na-etonite maka ịdị na-ahụta ihe mmemme Ekeresimesi dịka ndị ọzọ ndị na-ahụta ya dịka oge ha ji akpa alụ dị iche iche ma kpee ekpere ka Chineke chekwaa ma gọzie ndị otu Kraịst n'oge ugbu a. Ndị ọka abụ nọrọ na ya bụ ihe mmemme gụọ egwu dị iche iche ebe ndị ụlọ ụka ahụ kenekwe Chineke n'ihe dị iche iche o mere ha n'afọ 2022 site na St. Lawrence Anglican Church dị na Mba Ukwu n'okpuru kansụl Ọka South. Abụ m Emmanuel Okonkwo.